Igbo ndị ọma na-ege ntị, ekene m n'ọzọ n'ụbọchị nke tata. Ụtụtụ ọma na ehihie ọma na anyasị ọma. Asị m nke onye chiri ya zere n'ụbọchị tata. Ọ bụrụkwa na onwebe nke ichiri, ịgba mbọ ka ichie ka i wee fụ nke izere. Maka na asị na iko ka ichie ji aṅụ mmanya na mpịatụ bụ ọzọ na-echiri echi. Unu echefukwana na aka nọ n'ụlọ ọrụ ndị Igbo Class World ebe a na-esi ewetara unu omenala Igbo, ihe niile gbasara Igbo, inu Igbo nakwa okwu Igbo dị iche iche, na ebe a na-esi ezizakwara unu ozi n'asụsụ Igbo iji wee kwalite asụsụ Igbo na omenala Igbo dị na mba ụwa niile. Aka ha nka bụ Maazị Possible Okafor, onye nke a na-eti iji ya na-esolu mma ọ na-atọ ọnya. Anyị ga-agbapụ ya ọsọ n'ihi na asị na nwaanyị a na-ahapụ obi kpụara n'ụkwụ. Nwaanyị hapụrụ obi kpụara n'ụkwụ, ụmụ nwoke ga-akụ ya ngwọrọ maka na onye pụta ọnwụrụtụ. Na-atụfughị oge dịka ama m na ọtụtụ ebe na ugbu a ka bụ ụtụtụ, ọtụtụ na-aṅụ mmiri ọkụ oyibo, ọtụtụ na-eri osikapa, ụfọdụ na-atakwa na achịcha na ihe ndị dị iche iche. Mana mpaghara nke ebe m nọ, ịma na ihe eji wee zụọ anyị bụ akịdị na ụkwa na ọtụtụ nri ndị Igbo dịkwa iche iche. Anyị adara arọ nri oyibo pụta wee kụziere anyị n'ọkwa na nke a ka anyị eri n'ụtụ na nke a ka anyị eri na ehihie. Mana ka o si na-adị, egwumaga na sị na ọma ji maka na ọkụ na-agba n'ọzara wee ghara iji ije ọgaranya maka na ọ dịbara gboo. Igbo ndị